Anụ ụlọ adịghị atụ nkịta egwu. Ogologo okpu na-aka mma n'isi onye nwe ya. Okokporo kwanyere onwe ya ugwu, ajụọ ya kedu maka ụmụaka ya. Ahụ dike ịbịa. Adịghị anọ n'ihu ọnya egbu ijiji. Ọ bụ n'ọnụ nwa dibịa ka okwu na-ebi, ọ dịghị ebi n'ọnụ ofeke. Ọ dịghị mma akpa ezughị ndị dibịa ofeke anyara abụọ. Ahụghị nwoke n'ubi arịọ nwaanyị ji. Ejide ibe ji n'aka asa agụ okwu. Ihe ọ masịrị ọkụkọ ya daba oke ọnụ ahịa. O nwebeghị onye ji nnụnụ were gọọ mmụọ. Onye gbara egwu ga-agba nwa abịa. Adịghị ahụcha ọnụ nnụnụ na-ajụ kedu ebe o si eri nri. Agbara m enyi egbe bụ eziokwu, ma enwudere m enyi n'ụkwụ bụ okwu asị. Nwata erighị n'ihi nne ya, o rie n'ihi nna ya. Ji na abana adịghị azọ ihu ọba. Ọ na-abụ ike adịghị ngwere mụọ nwa, ọ sị na ụmụnna ya kere ya agbụ. Ejighị mbekwu dị ndụ agba afa. Achọba ebe nwa mkpi siri bịa ụwa ejebe ikwu nne ya. Ngịga ekobere n'ọkụ abụghị nke anụ, ọ bụrụ nke azụ. Onye ya na nwata kwụrụ rie nkote ejula adịghị mma ka ọ ganahụ ya ụbọchị a ga-eri mpịọrọ. Agaghị eji n'ihi na agụ na-emeri enwe were kpọba ụdara nwa enwe ụdara nwa agụ. Akwa agbata obi na-echu ụra. Ihe a na-aṅụchitere diochi bụ mmanya, anaghị adachitere ya elu. Ọnwụ gụba nwa ụrịọm, ozigbo egbe ga-agụtara ya ọkụ. Agbọghọ sinyere ite na-agba egwu, ọ chere na ndị siri nri n'oge ochie dabara n'ọkụ. Ọ bụ ndidi ka ebi ogwu ji amụ nwa ogwu juru ahụ. Ọ bụ naanị onye kọrọ ji na-egwute ebe. Okokporo sinyere ji na-agụrụ ya n'ọkụ, ọ bụ ya na onye na-azọ ya. Ọ bụrụ ọnụ ka eji aba ọgaranya, onye ara ga-akacha ụmụnna ya.